highlifeng.com. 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 Yeah. Ebe buka na-eme n'ụbọchị tata ya dị egwu emepe anya were n'iru nwa nwa chukwu nwa nwa today ka na-eme n'ụbọchị tata na ọmụji na anyị ekele onye nkịta ka ọ gwawala anyị fa na-eme n'ụbọchị tata ndị mmadụ wee zaa ka eze azụ nna m ekele eri nne the chief priest ekele eri nne aka esi amata afọ gị na nka na-eti na Dr. Ndụbụisi Oyema one more one n'Eziagụ Ọrịsha Bọtet na m ekele eri nne anyị mebụla afọ abụghị chapụ ya kanopi jụọ nwe ndị mmadụ zaa ka eze azụ wee sikwa ebe na-eme n'ụbọchị tata nwa taa ka anyị na-eme awamuji anyị na-emere anaga anaba anyị awamuji emere ndị ichie awamuji nta dị egwu nta na-eji anyị nụkwa na na-emekwa ụlọ n'ụdị pụrụ iche wụọ mmanya chọ na efu na ana m ekpupe ụlọ nke ọkwa chukwu gị enwe ihe niile ana m ekene chukwu ka ọ do ndịrị anyị ndị anyị mepe ede ụlọ maka ọ nwere ndị rụrụ nke ha na-arụchaghị ya wee wụọ anyị wee sị ka anyị kene chukwu ya taa anụ damụ highlifeng.com.
Inata, brother, hey, Eve, you were on my okay. Well, you're going to money. What the guys inside? Mama hopefully, no way or the money. She will cut up an agriculture for every honor also one. Ndoshin Dama, kidnap and kidnap. Yahana with the open it on. She could go car or goodness to a
n'aha ọzọ na-abịa ya bụkwara ụkwụ n'ịnọ ọkwa bụ nna agụ na ndị otu ndị ọya ụtọ m ọkwa dụkwara nwoke ma dọrọ nwaanyị mma aghịrị ezuo oke ya dụkwara m dụkwara ụmụ nwanne m so m n'agụgụ na-achị na omenala ya ama nwa anyị na onye ọbụla bịara oriri nwa inye dị mma bụ inye ka abịa bee ya ogologo ndụ na ahụ isi ike eburu nwa aka niile anyị niile ka ezikọ owuho ya ka aka ajọ akụkọ n'isi ya owuho ya ka aka ajọ akụkọ na ezinụlọ ya anyị wee na-achị na ụkwụ onye ji were bịa nke ọ ga-ena ga-aka mma ọ bụ onye nọ n'ịntanetị ọ bụ onye draiva ọ bụ onye ọrụ oyibo ọ bụ onye pastọ ọ bụ onye fada ọ bụ onye dibịa ọ bụ onye ọgbara ọ bụ onye na-akụ egwu
biko ọkwa atịrị m ahịa ihe nwa ma na-ego ihe na-edeghị na arụtachi wepụrụ nwane mmakwa nna ọka adịghị nwa maka na-ahịa ire ama na ọka ihe mere ebe oke eme nkwere onye ọ na-irutughị anyị wee na-achị na ọka adịrị Igbo na ụmụ mma ebe ọ bụla onye chịkwa achọ ihe ọ na-eri uzomi demen $7,000. Hey! I can't go on. Oh, yeah. 7,000. Yeah. Soup. Yeah. Soup. Ezoyim nwanne m na-amụrị akwụkwọ na ọgwụ ndị mkpọchi akwụkwọ na ọgwụ ya awarụ uji ndị ichie ya awarụ uji ndị aja na ya awarụ uji anụbe nna ya awarụ uji Agora
onye nyefere uyekwe onye bukwe n'oge iyewu n'iwe ego ka ike iyewu akwụna ọgwụ ekwe dikodododo n'ogo osisi anịghị eme ọcha ọgwụ eze n'ihe onye ọbụla jidekwa na fon ya ọhụma ntadụkwa egwu maka mmadụ ịbịa irifuru ime ahịa irifuru ime imi echi na fon ya egwu Hijo, no me echa ya. No matter how you listen, I got my I'm on my way. I got one more time. My daughter was young now. Going to you could I receive it. Who quiet in Grandma Gabriel Kwama? I'm not just going to Grandma on our part. You are so quiet. Yana two go more about the Sabo for second. Two, I see one more. I'm Sabo for second. I
I'm
nnukwu mmadụ na-ezi agụ ịma na ezi agụ enwere mmanwụ nta ezi agụ niile bụ mmanwụ chi nne ọ na-abịa ka anyị nọ na anyị nọ suya night a na-eri oriri ochi niile bụ n'ime mmemme tata bụ suya night ka anyị nọ anyị na-alacha aka eri ihe a na-egbu efi aka ya egbukwa echi
ịghọtago ihe anaghị akọ ebe ọ na-adị ana m agọrọ ya ọfụ ogologo ndụ na nkwa ya akpọtara ya ife ọma ekeghị ekefuru ya ajọ ife akwa ya pụtara ya ụbọchị ọma onye ya eyotere ya ego ogbuo n'iru na ọ ga-egbu mma ogbuo n'azụ o buru mma ọ ya dịrị ya na mma na Chukwu Okike abịa ama Ejo,
Hey!
What to pay guy? What they put to do? Is a good guy, yeah? Yes, a Tibet. Yes, a Tibet. Yes, a Tibet. Even in the Galleria, woman, the beginning. No more 2 minutes. Biko kai kor ne aka biko kor no chupu no so international band aka ifure ene ndubu studio ị ga-ama bata for poverty one of your portion bata for poverty one of poverty abro portion gị bata bịa na ko poverty na ere mara asịkwa bịa biri nji ara ehi na ebe ahụ jiri oyi too much ị ga na-ada ozitere na biko ka m ga ike dị
ike dị n'ego
She bringing out dirt on my feet, do you see the irony? She is so funny. Damage, don't trespass. Have my muscles wicked, slow and rapid I am. Come as a lamb, don't feel I'm timid. Executed. I am lyrically ill. 90s I am programmed to kill. Tell the world that the ministry man him really come hot this year. When them a go do to hold me. What's on But give me wicked this year. Not even want again go now. Let me see. Come now. You did the tag for the silver range. Dip on the front page. Come in and know so you're lyrically brave. Hold the face right, but do what you feel. No matter when after 2 days just start playing. Right now this one lyrics for me. Lyrics in the class and lyrics in the stage. I just wanna make a simple difficult. I am not a person go. Give me hot this year. When them a go do. Go be now the hammer. Give me wicked this year. trendybeats.com. I'm for fine out of the road. Macanova Silos, and who don't know what you go. I don't like a gotta be done. I'm an active 247 in my life. In my life, I'm an active 247. Easy boy, easy boy. I'm a do 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10, I can do. I don't go from my mind, from my mind, from my mind. If you carry me to some nigga, if I touch your body, make you touch your dimension, nigga. I got your love for me, I'm gonna be like a fire. I know so far, carry me going, I don't know. I know so far, carry me to my pressure. Carry me going, I don't know. Cause I go low, so I get to my pressure. Body for my pressure. Why not you say to my listen to? Yeah, this your back in the house, make you spend no more. So I have to make a note, you have to choose for the family. You know, Chorosa. You say more 20 minutes, more 20 minutes. I have a lot of time. Only 20 minutes, brother. 20 minutes, brother. 20 minutes, brother. I don't like this stuff, money. But you don't say, Mama, don't like them.
my best, my best. Please, I will come out. Chance to be with you. Give me that. Yeah, everything will make sense. If I turn him up, we make go they feel your presence. So that's the essence. So now I pray. Oluwa ni ko meno meriwa. Holy Sado do. Yego muni ko ni mega tata. Oluwa ni ko meno meriwa. Holy Sado do. Yego muni ko ni mega tata. As you do one for him, Oluwa do one for me. Make I follow for people where go they chop the money. I won't be next to line. Oluwa, check my story. Check my story, make I give you all the glory. You know, say, range zero, forgot them on my. You're going to boost you, all the best in my dog, got them on time. Himalaya, he made it, you're some mere buya, go get them on my.
amara Chukwu si n'eluigwe bịa ngozi Chukwu si n'eluigwe bịa asọpasọndọla si n'eluigwe bịa si n'eluigwe bịa ife dịla anyị na mma Olúwa biko meduberiwa Olisa dododo Ego kodi ni yatata Olúwa tọ́nu mú mma ó tẹ́gbẹ́ wókè nàdọ́gà ní ti gàbí kò wáyé ní máka nke maka dị ite Olúwa ka m dị n'ọta maka eme nwata ka emelibe ya ọkị ma n'obi ga dịkwa ya mma tete n'ekwele m nkọ na nyọta nga nyọta na ntọ na ngatụta na nkọ ndị ga-emepe na ntọ na ngatụta ị ga-afụzi m nwete nje ọkwesị m nwoke testi mana anyị ka nọ na maachị ụfọdụ na-alụzi dupulesi mana anyị ka na-ata achị Olúwa show me where to put my net to make I make my heart just go I know come to chop the money I don't come to watch you bring it down one time I am coming about tonight my boy na bomb my boy na-eku m odogwu my boy na-ebe m adaba ndị obi esi nwa mmụọ ịgbala aka kebe eze gbala aka na alụsị agba ọta efe omei nke ha baa mistọ alụsị na-alụ n'elu alụsị na-etele obodo ozi o ji ọgwụ eme ite ọgọ nwa amụlụ n'ite ọgwụ mmanwụ o ji egbe asa ite oku obodo kilibo kiti kilibo bụ mma arọbi na agụ bụ odogwu ọmaba na-eti onwe ya ọga nkenye gị pasenti alo biko biko tinye pasenti ọga nkenye gị pasenti ọsọ gị nweta ndeke n'ụgbọ awụsa wee 15 n'ọba agana obodo ọrụ ọgaranya onye egolo egolo oziro ọsọ gị nweta ndeke n'ụgbọ awụsa wee 15 n'ọba agana ị na-alụ n'obodo ọrụ ọgaranya onye egolo egolo oziro ego but she can never hotel. Like this,
ya na-etu mbụ bọla mbọ alụsị agba ọzọ efe sekọnd ihe anyị na-eme n'ụbọchị tata nnọọ olili chi ka anyị na-eri anyị na-awa ji omenala ndị Igbo ka anyị na-eme maka nwoke tinye chi na ihe apụta ndị Igbo ji ewepụta chi na ndị ọwụwa agụzigo nsọ ji anyị wepụtazie ji anyị na si ka anyị waa ji rie oriri otu ụmụ anyị dịka esi eme ya n'ala Igbo ka agụrụ zuo oke wee na-emepepụ ọga anyị na-emepepụ ụnụ ya tata asị ka anyị chọọ na ha ncha niile tugeda manshọn okwu na-azụ n'ụbọchị taa alụsị agba ọta efe one of ime ezi ọwa nwa mmụọ eze dibịa a sị na ndị dibịa dara ụlọ elu ụmụ ụwa bịasịfụ na dibịa na ala ụlọ elu fada na-abịakwukwe tata imepere ya ụnụ ya maka fada na dibịa is almost the same thing. Ofu Chukwu ka anyị na-efe ọgụ amasịkwa ihe ị na-eme mana ofu chi ka anyị ọfọ pụrụ iche na-agọrọ ụmụ nwanne anyị bịara ebe a tata Igbo n'ukwu ma Hausa ma Yoruba n'ebe a ma ndị Igbo bụ ofu ogologo ndụ na-alụ isi ike wee so anyị na-eweta lọ ga-eweta ego oyibo ego eji alụ une na ego eji alụ ụlọ ala ego eji akwụ moto enyere ụmụ ogbenye aka ka aja mpe nna anyị tata na aja mbe ezi agị ụkwụ onye ọbụla ji bịa ebe a tata bụ ezigbo ụkwụ ihe ọ ga-esoro ya wee na-akwanye omenala Igbo amaka wee sị nwa mmụọ bụ ọga anyị Ndubuisi Celestine Oyema anyị sikwa Chukwu na aja mpe nna ya yakwe ogologo ndụ n'ala isi ike na nwoke ama mgbute nwaanyị ama mgbute ya ọ bụla ndị ili achewe na ọma nga n'ilu ọ ga-anachikwa baptizim onye sịkwa ihe ndị mmadụ onwe ihe bụ ọda ugene ọhọ na aja onye sịkwa ihe nwaanyị na mmadụ onye na-adịba na ije ọbịa ebe anyị ga-agagbo onwe anyị na nwaanyị na-aga agagbo onwe anyị onwe ebe anyị ga-ana sefuri nakwa anyị na nwaanyị dukwe sefuri edi ada ka anyị ga na-eje onye sịkwa anyị dị onye m dukwe o dukwe eziokwu mgbe o ji wee bebe anyị nwa mgbe o ji wee nakwa be ya ekwu niile si ana obodo ikuku na ahịa ukwu ekwuo chekwa onye ọbụla chekwa anyị ajọ mmadụ nakwa ajọ mmadụ ahụ nakwa anyị onye ọbụla ga-ebute anyị gbara abịa agwa ya kwụsị n'ụzọ ya erugere ebe a ya chọọ na ọ ga-ahụma biko onye yakwara ihe eyi eyi ya ya jigere na n'ọka o ji wee dobere onwe ndị ma njagaba ihe ọbụla ihe oyiyi Chukwu ga na-ebi onye ọbụla eje na-anata etu ọ na-etu ya azụ n'ofe onye bidoro mewe ego ihe a onye na-awụ ego ihe a orobuka nke esoro ya igwere nke bụ n'obu n'ọbịa ezeke ndị Igbo na-ekene aka bara igwe magotekere okwu nna abụ onye ọbụla n'ụbọchị tata anyị na-eme awamuchi ọ ya dịrị onye ọbụla bịara awamuchi a na mma ụkwụ onye jikwa were bịa nke ọ ya anaghị ka mma onye ahụ mara ka ọ ya dịrị na mma
ọfọ nna akụkọrịta ihe na-abịa ebe a ọfọ ogologo ntị na aka isi ọfọ ihe aka dị na-enwe ọha agam isi ọma nwa mere anyị ọ ga-emegheri ya onye ọzọ by this time, when it's in the Nadalaba, I don't remember seeing the fight. I don't like Canada. Shimiri na abata one more in the play for Ezana go Shimiri one more na Bagota Kita Ezana go Shimiri na Abia oh na abata ya biko
Ezra chimiri na-abata ọ ha so nwa mmụọ n'azụ na-agbagote ebe oche ha dị na oche ndị eze ma na mgbago ndị ugwu eze weta nọmba moto ahụ biko ya bupụ moto Bonny M igwe eji ekwu okwu ebe ihe nwa gawara ọ ka agarụ n'isi igboro ụmụ gabe n'ihe nwa ha ka ana n'udo na oge o nweghị ihe ka eme ọ bụ na gara akpa nna ụzọ ga-eru ihe niile bụ enyekọ ụwa n'elu anyị wakọ ha ncha niile ka anyị ọbịara egwu anyị ndị omenala ekele m unu achị m ọka dịrị unu mma eburu nwa aka niile anyị niile ka izikọ ka onwe anyị ji were zikọ ukwu unu ji were bịa bụrụ ya anaghị aka mma ekpere m na-ekpere unu bụ ihe ọma nwa mere m taa ya mee ihe onye bụ unu n'ohu n'ohu onye dị mma bụ anyị ka eji abụ unu ugbu a ọya adịrị unu mma deme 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 ọ bụ ndị na-agbagote ije biko ka abịa anyị ukwu ọha na-abịa ịbịa si Ogbuefi Eze Dibia na nke a ka gwa mbido ihe ọma ka so ụzọ abịa ka ihe aha microphone oche nwaanyị biri anyị nabatara ya eme okwu unu ji were bịa unu na-ana ọ ya aka mma deme na ebe unu si wee weta ihe nwa mmaji kwuru mmaji unu bukwe n'aka anyị unu yegburu ihe ọma unu bukwe n'aka ekpe unu yegburu ihe ọma unu dị n'ọrụ ka ihe ji na ndị n'ọrụ ama ṅụrọ ọrụ ọ ya dịrị ndị mma bere ndebe na ha yi nnọọ dene ọ ga-aba biko ndị kọmiti ihe na oche oyibo na-agbakọta nnukwute mmadụ karịrị nnukwu arụsị Amaka ndị ezigbo permit me to welcome in our midst Ọzọ Omenokakụ Ọzọ Omenokakụ Jim Mark bụ Ọzọ Omenokọ ọ nnukwute mmadụ ka ọ bụ n'ezi abụ Ọzọ Omenokakụ na-agbagote ya na ụmụ nwanne ya eze ụmụ ikorobịa onye a na-ekwu ihe ọ na-eme ọ na-adị mma ịkpata ego n'ikorobịa ịnụkwa na ahụ dị nwoke a mmụọ ihe eriri n'ọnụ bụ ọganaiza anaghị abọ mpụ ahụ Ọzọ Omenokakụ ha ya Kristi udo dịrị unu anyị na-achụ aja masị nye Chineke ekene n'ihe ọma ọ na-emere anyị ọkachasị nke ọ na-emere ezinụlọ anyị nọ n'ime ya tata
ọ bụ masị ngozi ka anyị na-achụ àjà ya, igozi a na-akpọkwa ya nwa mmụọ, maka na Chineke bụ mmụọ n'onwe ya, bụ mmụọ kachasị. Ya bụ na nwa mmụọ bụ nwa Chineke. Anyị na-enye ngozi Chineke n'ihe niile anyị na-eme tata. Ọwụghị ajọ okwu ga-akpọ tata. Ndị na-abịa abịa, ndị na-ana ana, ndị na-eri, ndị na-aṅụ ngozi egwu ọchị ọchị. Ọ bụ ya ka anyị bịara tata, na-asị na ọ ga-adịrị ezinụlọ a mma, dịrị ndị niile bịara na be ha mma. Onye ọbụla ga-ana n'udo na ọṅụ. Anyị na-enye Chineke ekene, na-asị ka ngozi Chineke gbaa anyị ogige, buoro anyị ụzọ, bere anyị azụ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Ka anyị rịọ arịrịọ ebe ezi aṅụrị anyị dị. N'agbanyeghị ọtụtụ amaghị ihe chi ga-eweta jupụtara n'ụwa site na diwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ kasị n'akwụkwọ ozi mbụ bọdị ya so degara dịka onye. Ọ bụghị ọtụtụ n'ime unu bụ ndị ukwu ma ọ bụ ndị ama ama n'obodo, kama Chineke họrọ ihe ụmụ ụwa kpọrọ ihe nzuzu ka o wee mee ha ka ha dị ike. Ọ bụkwa ihe ụmụ ụwa na-eleda ya, ihe a kpọrọ ihe efu na ihe abụghị ihe, ka Chineke họrọ iji butuo ndị dị elu ala, kama mmadụ ọbụla ghara ịya isi n'ihu Chineke. Mana Chineke bụ isi iyi nke amamihe anyị, nke ezi omume anyị na nke ịdị nsọ anyị, na onye mgbapụta anyị. Ya mere, dịka akwụkwọ nsọ si bụrụ ụwa ndị nke Chineke ọrụ ka ha bụrụ ndị nke ya. Kwasịrị obi ha na ịhụnanya ka anyị aṅụrị. Lee, eritere m talenti 5 ọzọkwa n'uru. Nna ya ukwu sịrị ya, ị mere nke ọma, gị ezigbo odibo kwesịrị ntụkwasị obi. N'ihi na ị gosiri ntụkwasị obi n'obere ihe, aga m enye gị isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Onye nke netara talenti 2 bịakwutere nna ya ukwu sị ya, nna m ukwu, inyere m talenti 2, lee, eritere m 2 ọzọ n'uru. Nna ya ukwu sịrị ya, ị mere nke ọma, gị ezigbo odibo kwesịrị ntụkwasị obi. N'ihi na ị gosiri ntụkwasị obi n'ihe dị nta, aga m enye gị onye isi ọtụtụ ihe. Banye n'ọṅụ nke nna gị ukwu. Ma mgbe nke ahụ natara otu talenti bịara, ọ sịrị nna ya ukwu, nna m ukwu, amaara m gị dịka onye siri ike mmeta, onye na-ewe ihe ubi n'ebe ị na-akụghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi ebe ị na-asụchaghị. N'ihi nke a, egwu tụrụ m, wee gaa riele gị ego talenti gị n'ala. Lee ihe gị werekwa. Nna ya ukwu zara ya sị, gị ajọ odibo,
onye umengwụ, ị matara na m na-ewere ihe ubi n'ebe m na-akụghị mkpụrụ, na-achịkọtakwa ihe ubi n'ebe m na-asụchaghị. mana onwe ndị bịara ndị mama ọfụma ga-ama na mmadụ eje late, mana ka o si dapụta tata ọ gbara m ọtụtụ nga. anyị si na parish council meeting na-apụta banyekwa na mmemme ọzọ anụmanụ n'anya na taịm ụka mgbede ka anyị nọzi kịta. a sị na ogologo okwu Chukwu adịghị mma n'ụka mgbede. nke ọzọ bụ na agụ na agwụnwa ma na ihe dị akpịrị na mkpokwu nke a chọrọ ịghọ mmanya maka na papa m bụ okenkwụ, so na aka na-ekwu mgbe nkụzi onye ezi aga ibiri n'onwe ya anyị na-agụchi mmanya ike mmanwụchi nne. so na be anyị bụ anyị nọ ndị iwe na-ewekwa achọghị ịma ịbụ onye na-ewe iwe tata maka na ihe ọma mere na be anyị. nwanne anyị ọbụnwa kpọtakwara akpọta nwa mmụọ Nwaokolo Celestine Ndubuisi jiri aka azawa mmụọ. onye bụ mmụọ? Chukwu bụ mmụọ. ọ kasị akasị ejiri aka dịrị n'onwe ya nwere isi mbido nke ọ na-ewe isi njedebe bụrụ onye okike osebụrụwa nke ihe niile. ọchọcha ihe niile ọ ga-ahachi na aghara ịbụ nwa Chukwu maka na Chukwu bụ mmụọ. n'nso ka m maara mahakwa m Ochukwu dị mana n'nso ka m so n'azụ isi ọ bụrụ na enyere m ohere iji mkpịsị aka iri vootu vooturu m n'nso ka ọ chịwa Naijiria. ọzọ bụ Celestine ọsịnya ya bụ nwa mmụọ, abụkwu nwa mmụọ maka na Chukwu bụ mmụọ maka anyị na-ekwu okwu ya. ya bụ na ana m ekene mmadụ niile. isiokwu anyị dị ha na-akpọ talent, akara aka. asị onye kwete na nke Chukwu nyere ya, Chukwu enyekwasị ya ọzọ. ọ bụ ihe ọgụ niile na-ekwu aka onye ọbụla bịa n'ụwa nwere ihe o ji wee bịa n'ụwa. n'nso ji akara aka ya, Chukwu kwete na Chukwu nyere ya were rụwa ọrụ, Chukwu agọzie ya. ụfọdụ were akara aka nke ha jee zuo na-atamụ ntamụ ihe onye nke ọzọ jide ogologo na akara ime ya ogologo. Chukwu a na-ajụ ha mide ogologo ma edekpọ mgbe ọ sị bụ ihe a ekweghị gị were ya rụwa ọrụ. ihe ọ bụla ati ekweghị n'aka mana akara aka Chukwu tinye n'aka were ya rụwa ọrụ, ihe si na ya pụta. eji na-emegbu mmadụ, eji na-emegide onye ịka ike. ọbịa bụ isi akara aka niile mana Chukwu na-enye akara aka ahụ. ọ bụrụ na o mere otenkwụ ite ekwe mmanya maka dịka nsiwekwu papa mba otenkwụ ịgbanye na mmiri karịa a na-eji idea tinye mmanya mmiri maka na ịbanyekwa mmiri onye wifuru ojekwa na-echeta ọzọ na ọma na ị na-atinye mmanya nnukwu mmiri o ma egozighị ahịa biznes ga-akụọ. n'ime ọzara bụjọ ndị asọ onye omemiri Chukwu si wee kụziere anyị, onye ji ọbara ya wee gbara nkụzi gị akaebe site na Kristi dị nwere anyị. onye nwe anyị na onye ru wete na obi elu ka anyị nyenụ gị nwere Chukwu anyị ekene. o kwesịrị ezi eburukwa ihe ziri ezi na-azọ ndụ. enye gị ekene oge niile na ebe niile. dị nsọ Chineke ji ike niile onye ụwata ụwa ikere mmadụ site n'obi ọma gị ma anyị ikpe n'ikpe nkwụmọtọ gị bịa gbapụta ya site n'ebere gị site na Kristi dị nwere anyị. onye igwe ndị ọma na ike niile nke n'igwe si na ya na-eto na-esekpuru ebube eze gị. anyị na-arịọ ka ikwe ka etinyekọ ọnụ anyị na nke ha were umeala na-eto gị na-asị nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile. nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ gaa. na-emenụ nke a na ncheta nke ya. na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa tụwa niile.
ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu nna nọ n'eluigwe. Zọpụta anyị. na-echeghị ihu wee na-ekene gị n'ihe ọma ị mere n'isi anyị, n'isi ezinụlọ a, n'isi obodo Eziagụ niile gburugburu, ọkachasị n'isi nwanne anyị nwoke onye anyị na-akọ n'ubi ya tata. Anyị hụrụ ihe ọma chere anyị n'ihu, onye ihe ọma na-adị mma, ihe ọma ga na-abịakwute ya. Anyị na-arịọ ka ihe ọma ahụ na-aba ụba n'ezinụlọ a, na-aba ụba na ndị si ebe dị iche iche wee bịa, jiri obi ọcha ha wee bịa n'ebe a na-echere ezinụlọ anyị ihe ọma ga-eru anyị aka. Anyị na-arịọzi ka Chineke onye pụrụ ime ihe niile, onye gwara anyị na ọ bụrụ na Chineke arụgba ha ụlọ na onye efu, ọ bụrụ na ya bụ Chineke echewo ha obodo, na onye na-eche obodo na-eche na nkịtị. Ọ bụ Chineke ahụ ka anyị kwụ n'ihu ya ugbu a, wee na-arịọ ka ọ gọzie agadaga na dị anyị n'ihu ugbu a. Onye lụrụ ya ji okpu ofufu ya ga-eruo ya. Anyị na-arịọ ka ya bụ okpu ofufu ọ bara ka ọ ghara ibu n'efu, ka ebe a bụrụ ebe obibi, ebe mmadụ ga-alabụ zuo ike n'udo na ọṅụ, ka ajọ mmụọ maọbụ ajọ mmadụ ghara imetụta onye ọbụla nọ na ngwuru a. Ka ngọzi Chineke gbaa ngwuru a niile ogige, buo ha ụzọ, kpere ha azụ, gozie aka ọrụ ha, gozie ụmụaka niile bụ ndị a mara ebe a na ndị aka ga-amụ, ka ha wee ezumike na ngwuru a, ka ọ bụrụ ebe obibi, ka anyị biri na alaeze eluigwe bụ ụlọ obibi anyị nke ga-adị ebe ebe ọnwụ na ịta ikikere eze amadị, ebe anya ụfụ na ekworo amadị, ebe ga-abụ mmekọrịta nwanne na nwanne, ọchị na obi ụtọ ka ga n'iru. Ya ga-eji kpọọ ọtụ maka obi nwanne na nwanne. Anyị na-arịọ ihe ndị a niile site na Kristi onye nwe anyị. Nna anyị nọ n'eluigwe, ndị enyi na ndị ikwu na ibe, ndị ji obi ọcha wee bịa na ngwuru a, onye ọbụla bụ ihe ajọ ọbụla n'obi na-abata n'ụlọ anyị, ọ ghara iwe isi ka ihe ahụ niile bụrụ ihe rụrụ arụ, ka ọ bụrụ udo na ọṅụ aga m n'iru ijikọ n'otu nwanne na nwanne, mgbe ndị be bi n'ezinụlọ a ga-eji wee biri, ha bisie n'ụlọ nke a na-afụ anya, ha bata na alaeze n'igwe bụ ụlọ nke obibi anyị ebe. Anyị na-arịọ nka site na Kristi onye nwe anyị. Anyị na-emepe ụlọ a ọ bụrụ ebe obibi n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Take control of your house in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. God bless. Oh my goodness. I know this Thank you. Yeah.
onye a na-ekwuwere ife ọ na-eme PG ndị ụmụagba batara kịta the president general of ụmụagba anyị na-asị gị nnọọ chief afọ nwa Echetemna honorable injinia na-abata ụmụada ụmụọba a na-abịa honorable isi akụkụ ọzọ ọ ga-akị na mma biko ọ gasị ka edu gị na VIP ụmụada nwamba ndị ụmụada nwamba ọha nọ na dọkịta ụmụada ọ ga-adịrị unu na mma ọ dị n'ofere ụmụada ọ ga-adịrị unu na mma ọ dị unu ụmụada ya daalụ ndị ọrụ nwamba na-abịa karịsịa Thank you. Thank you. Thank you. Thank you.
ọbụna nne adịgo ka ekewe nọ nne ka ekewe nọ mmanya yes thank you anụnsị anyị ekene unu kedu na ebe ha ga-anọ oche ka ha nọrọ anyị ka a nabata ndị ọzọ echewena na tent ọ ga-adịrị unu na mma ka anyị nabata ndị ọzọ amara ihe dosere ndị mmadụ ma ndị omenala ha bịara sị ya congratulations n'ihe ọma mere ya ọ ga-adịrị unu na mma ndị ezigbo ọnọwu Ndubuisi ome nke ahụ n'anya ada agba ya drọ egba ya drọ pọn ya dọka nnukwu ọga anyị ka ọ bụ na m bụ mmadụ today ọ yawa na mmadụ ya na-agba mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ yawa mana ebere nna ebere ya bụ na ọ ga-adị ogologo ndụ isi ya ga-aka nka ọ ga-ebu isi awọ dịkwanụ ndụ kwa ụmụ ya na-ebekwara ebe si na ebe ọ bụ na o tinyere aka wee wepụta ego eji eme oriri a ọ mmaji kwuru mmaji nke na-etinye ga-aka hapụ anyị nọ ebere nna ebere ya wee na-asị na ihe ọma adawa n'agha ọga m ka ọ bụ ọ yawa ka nsọ abụ na mbụ mmadụ tata bụ yawa omuwa bụ onye ama okwe uti bụkwala eze ana bụkwala aka ji ọfọ so ebele na ebele ọga esi na ọ dịgolie na mma ọ dịgolie na mma ya wee na isi ebele mbụ ogologo ndụ ọ ya bụ isi ekpere m na ọ gaghị ka ọ nke bụ eziokwu na m nwere nwa naira tata ọ ya wa anyị awa ji ka anyị na-awa ji a ma ga-ebido taa mewere anyị tụọrọ ya ogbe esu eze dibịa tụọrọ ya ogbe ofi biko ogbe efi awago chi ka anyị gawazie anị n'iru mmadụ ihe kọmanda na-abata uche chukwu obodo na-aja nnukwu anyị ji wee ndị ebube be anyị uche chukwu obodo na-abịa obodobo nwa anyị ji ndị ebube na be anyị ahụrụ m chukwu ji ekwu ume ya ejenụ ọkụ ọ dị uche obodo nnukwute mmadụ onye m oji ogene na-eje uche obodo ndị ama okwe chukwu ebuka hitila chukwu ebuka ohila chukwu ebuka ohila darụnụ biko obere oge gị ya bụ darụnụ ọ sụrụ ihe ọma ka ya ga-eji gakwa ụlọ ụgbọ ya gazie na ọ ndị ọgọwa mmụọ ndị ụmụnna Njideka a bịara sị ya congratulations thank you amara ihe dosere ha ewegara ya ikele ogbuefi eze dibịa ahụrụ m chief
Janet Zọwa nkwado ụka afọ na-ebe ihe elu dịka ndụ erume n'azụ ọkwaba ya bụrụ jiri ya site ndị n'ihu si arụchakwa asị ebe ozugbo ọ ga-adịrị unu na mma ebe ihe elu na-echenụ nkwado ụka na-echenụ ndị ezigbo daarụnụ ebuchia na-echenụ unu anyị need mic in fact igosigo owuwe ezu Enugu State Nigeria ihe debe anyị and owu ọbụka nna egwu isi gị Chineke nna mara ihe anyị bụ n'obi ọ ga-emezi ihe ahụ ibu n'obi amakwa m ihe ibu n'obi mana ihe ahụ ibu n'obi omezugo dọfa na m gwara okwu tata abịaghị m n'abalị ihe a were hụ na bara ụna wee bịa ebe a tata na na-eri uju ọhụụ ihe ahụ ibu n'obi emezugo biko okwutekwekwe ọkwa ihe ọzọ nke mkpọdote ogwetu anyị bụ ihe ahụ ihe ọma ibu n'obi tupu emejugo n'aha ọ ga-adịrị unu na mma ọta bụ ụtọ na-abịa biko ndị batakwara ha n'ọfịs anabata ndị ọzọ line-up akarịa nke a bụ mmanwụ n'ụwa mmanwụ n'ụwa a so bịa ọ bụghị sọsọ n'ụwa mmanwụ na ụmụ ya so bịa ịbịa kede nwa mmụọ Ibesa, congratulations. Otherwise, obodo anyị ụdị ike gawa mmụọ omenka akwụkwọ n'obodo anyị biko ndị kwuru maka nne sabụọ na ndị mmadụ nne biko kọmanda uche obodo I come on, it is in Commander. So I had to come here today to celebrate for the young festival, you know. So, God go for you to bless him. Whatever it is, God go to bless him. You know. And so at this my village. What are you wishing him today? Long life and prosperity. He will live long. No enemy will ever say him. No evil eye will ever say that I will blind. Any evil that rise up against that I will, that song will cease. If the enemy never play, you never back. You never play for God. Ojobo ana okukara to tell us Ojobo God na tent so I may you bro Ojobo God na tent is my brother Ojobo na kire Ojobo ekede nwamgbe nta nọ n'ọgbọ ọ bịara ike na Ogbuefi eze dibịa aka m na-ekenekwe ndị ọgara ezi nwamgbe nta nọ n'ọgbọ nwamgbe nta nọ n'ọgbọ achọbe ga-enye ha oche ka a nabata ndị ọzọ skido nwa mama ndị ọgara ezi agụ ana m ekene gị Chiedi Wike daarụ na owere ka mgbọsị afọ ọnụ n'ofu ofu unu nwere ebuwe mbụ thank you biko nwamgbe nta ọgbọ nwamgbe nta kwụ n'ọgbọ
Thank you. One more na Jahama. One more na Jahama. Odilo Fere, go face the Tibia. On a Jahama. Thank you. The kind of Batante also, thank you. One better, thank you. Jerry Puya and Azono. We are president, or just a dog in Puya. Let's make anyone more on or just a big Puya. Yeah, the madras.
Onye nwere ego nwere mmadụ. Ọ na-ere akụ ozugbo mmadụ. Ego ọ gbara DJ Doggy, when you play my song, everybody wants to join. You are now listening to the ladies' favorite DJ. Thank you. Oh, Corona One came out of Enugu State, aka MC Rain, all the way from ESBS, 96.1 Sunrise FM Enugu. That one, a second one. Because you start, you could time out on many years ago. Many years ago. I'm on the head. Some wine egg and then one more. Double secretary. One more jewelry. Under 2 hours. Abani Hadar.
One more, some people will not possibly work easy. How can work in town? Aha m bụ Chief Felix Ejim, nna m ezi nwa nwaanyị ọbụla. Ọzọ na-agọrọ nwa mmụọ n'ụbọchị, nwa mmụọ bụ ibe na-akụta ndụ. O nwoke na-akụta ndụ, onye na-eme ihe ọma. Ọ bụ ihe eji ihe ọma mara ya n'obodo. Ị na-anya hụ the kind of crowd bịara tata, ịbịa witness ihe ọ na-eme taa. Ọ ga-egosi gị na onye na-eme ihe ọma. Ka ekpere m na-agbara ya bụ na ọ ga-abalị ya. Ihe niile ọ tinyere aka n'ụwa ga-abụrụ ya ngozi ngozi. Chineke ga na-emere ya ka ọ si emerụ ndị mmadụ maka o mere ọrọ ka ọ bụ. Ya bụ ekpere m, ogologo ndụ na-alụ isi ike. Ihe akụ ihe ewe nwoke ka anyị na-ekpe ekpere ka Chukwu mere ya. Daalụ nna, daalụ nna.
kedu ndị na-esi ọwa ntị dị ebube kedu ndị na-esi ọwa ntị eme ọnụ epụrụ aka ndị na-eme steeti nchekwa mkparịta ihe na abịa ebe anyị nchekwa mkparịta ihe na-eme ebe anyị n'elu na ọnwa akwụkwọ onye ọbụla nwere anya ọrụ ọrụ krismas n'elu na ọdịka kwuru n'ite ya na-egwu ya na-egwu ya na-egwu Sinabani na-eri ego hapụta ọgbacha ego pụtara ka ọdọgburu ọzara na-afụ ya na-eme ọdọgburu ọzara anyị na-adabeghị echi maka oriri chi ọrụ oghe pụtanụ n'ụzọ n'ụlọ ahụ ihe taa ihe na-ekwu asị na nna-eto ọnụ bụcha ọsọ nda odogwu ogbuefi n'osodomia ogbuefi ihe na-ekwu ya ndị ọgbasị na nna-eto ọnụ asị m ndị be anyị na o nwere patara m ga-eme tata na e nwere ihe m ga-egosi unu ụfọdụ na-ahụbe n'anya raif na ị na-ata ka m akwụrụ ọ bụghị ịkọcha ọnụ eturu ọ na-etinye azụ n'ofe ihe mma na-eme bụ mmụta na mba na ngosi be anyị ogbuefi eze dibịa ọwụwa tigidi si ebu highest na ị na-ata ka agba anaghị ama aka ihe a na-eme adịrọ izi eturu ọ na-etinye azụ n'ofe ọ ga-adị uru na mma wọchị anya ya Escobar usoro ihe a na-eme ndị ezigbo ụda bụ ozu ogene kedis ka ihe na-abịa eme ise ihe agwa onere ise ego na-abịa ise ihe ọma na-eme ise ọdụta ka esi oge ọta ka ọ ga-esi wee dị ise This is specially custom attraction of the land. Distinguished ladies and gentlemen,
Bẹ́ẹ̀mẹ́nì. Ibẹ̀ sọ̀rọ̀ pẹ́ẹ́nì. Ibẹ̀ sọ̀rọ̀ pẹ́ẹ́nì. Ibẹ̀ sọ̀rọ̀ pẹ́ẹ́nì. Ibẹ̀ sọ̀rọ̀ pẹ́ẹ́nì. Bẹ́ẹ̀mẹ́nì. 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 Oyin si eti ọkụ. Bẹ́ẹ̀mẹ́nì ọmọ nna. Bẹ́ẹ̀mẹ́nì ọ ga-adị uru na mma. Mmụtata ihe na-adagosi ya ndị be anyị. Ihe na-eme adị oyin si. Anyị kpọrọsiri ihe na-eme ike. Agụ iyi na-abata. Agụiyi na-abịa, Agụiyi nọ n'ọgbọ, Agụiyi nọ na steji. Agụiyi nọ n'ọgbọ. Agụiyi nọ na steji. Agụiyi nọ n'ọgbọ. Anụmanụ bata ndị echekọrọ unu ndị ime ezi ọwa ya uche nnọọ unu bụkwa ochele since a na-eche unu na-eche na ọ ga-adịrị unu na mma ọbacha mmanwụ ọzọ abịa. Agụiyi ka nọ n'ọgbọ. Agụiyi ka nọ n'ọgbọ. Nwunye m ozu ogene. Agụiyi ka nọ n'ọgbọ biko nọ. Agụiyi mekana ọpụtara ka anyị nabata ndị ọzọ. Agụiyi ma ọpụtara ka anyị nabata ndị ọzọ. Ọzọ mere oke agụ. Netekwa eze gị nwunye m. Agụiyi ana. Agụiyi ana. Agụiyi ana. Hey! Agụiyi ana. Obere obere ihe. Obere obere ihe. Onye a na-ebu ọrụ efu ọ na-eme. Ọzọ omenụkakụ. Ọzọ omenụkakụ. Ọzọ omenụkakụ. Ọzọ omenụkakụ. Biko, Agụiyi na-achọ ịpụta ka ọ pụta ka abatawa. Agụiyi biko pụtawa. Agụiyi pụtawa ka a nabata ndị ọzọ. Agụiyi pụtawa ka Agụiyi na-aka mmanwụ ọzọ bata. Pụtanụ n'ụzọ. Nekwa Agụiyi pụtanụ n'ụzọ. Nekwa Agụiyi pụtanụ n'ụzọ. Agụiyi pụọ nọ n'ụzọ. Biko onye achị fonu. Agụiyi anakwa apụtakwa oju owe ọdụ. Chọrọ ka Agụiyi gafee biko nọ. Ka Agụiyi gafee, ka Agụiyi gafee. Biko, kedu ebe kasaba nọ? Ada uru ya na-eme so biko a na-ayọkwu uwe ndidi
kere kwa mmadụ ịdọ prezidenti unity bịa n'oge ụlọ ụlọ nọ wee dị ndịrị biko mkpatụrụsịkwa aka biko ndị ọzọ bịawa ihe maka n'obi eji wee bịa anyị si dị little token ndụkwa ebe a ya ka jikere ya na o ji mekọrọ ihe ọnụ sọmọ 15,000 nna m ezi nwa ụbọchị ahụ achara mbe ụbọchị wa ma amaghị osikita na otu na amaghị ụzọ nke isi ala ụbọchị anyị na-esiri ebe anyị Onye nwa mma bịa ka ịgba egwu chewe ebe Chukwu na nso bandị nọ ka ịgba egwu One time, I got better to say. Nobody. Youth progress ọ ga-adịrụ nna mma ihe ọma ihe kemgbe isi youth niile nọkwa n'ikpe ezi ọgwa ebe a nọkọkwa nwere ya ga-aka aja akụkọ n'isi ya yes ọ ga-adịrụ unu na mma anyị nabata ndị karami isoro ya ha na-eme agụmagụrụ gị ndị ilo na-agụ ezigbo mmadụ onye na-eme ego ha korona n'ike odogwu na n'ike ihe ekere eke
ihe ekere eke na n'ike toro ị ga-adị ka echi echewa ọgwụgwụ Chukwu ga na-enye gị ihe ị ga-eji na-eme ọgụ nnukwute mmadụ na n'ike Adam ya haji mo go ki wena ka o ko le ta na me jo o ko to a ma se na o se be ko sa bo ma mo be bo ma a ke je bo no ma do je ba o to ke de na si ga ka na jo na pa me je ka so le ya ka bi e mo o be ya ko no o ko ka je ko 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 a ma se na ti ko ye ti be ba ko yo ayi wa be ba je na be na pro da ya ko a ma se na ya na be na o ko ti ya ko ezigbote mmadụ ozugbo eme ya ejere ihe ogo nsogbu kọwa ya abụọ onye na-arụ ego ọkpara ebe ọzọ nlekwa mmadụ kwụsị egwu ọjọkwa ma agbanye oche mana ihe a ihu unu kwesịrị ịghọta mmadụ na-adịmete ndị bịara be ha mmasị okporo ọnụ biko thank you Chinonso Nonso biko ha akwụsịgo Chinonso ha akwụsịgo biko ha akwụsịgo bitugodo
my brother. So I'm supporting him and I'm putting congratulations for you out. Ana ba board the committee since about me be hano. Can set to emails over youth.
Oh, guys. ị na-agbara ọwa aka na-egodo fetiliza biri n'aka okọpụwa igwe a wee na-asị na ọkwanye iru n'iru goro ya n'aka ụna ma nnachite azụ nnachi azụ ma aga n'iru mmadụ ama nri bụ oke ịmụ ọnere bụ Chima Obie si na nnechi a na-aka na-orukwe ụzọ ọbụrụ na osimiri na-aka arịgbogbo aka ebe akwa aka ụwa na-aga sharị chere na mma mgbe ọ ya adịrị adị mma
Labour Party going? Yeah. Labour Party going? Yeah. Labour Party. Labour ceremony to. One more. Honorable Suriakus Sunday Beha. highlifeng.com